detire kateriko na-adị ime n'ọdị mma. Aga m agọzi dị ime n'oge niile, otito ya ga-adị n'egbugbere ọnụ m mgbe ọbụla. Mkpụrụ obi m na-egori na-adị ime ndị umeala ga-anụ ya ma mamụrị. Detire kateriko na-adị ime n'ọdị mma. Soronụ m kwupụta ebube nke dị ime ka anyị jikọọ ọnụ too aha ya. Akpọkuru m dị ime o wee zaa m. Ọ tọhapụrụ m n'ihe niile na-emekpa m ahụ. Detire kateriko na-adị ime n'ọdị mma. Lekwasị ya anya ka ị wee mụke, ihere agaghị adị n'ihu unu. Onye ogbenye kpọkuru ya dị ime wee nụrụ olu ya ma zọpụta ya na nsogbu ya niile. Detire kateriko na-adị ime n'ọdị mma. Mmụọma nke dị ime na-eche ndị na-atụ ya egwu nche. Ọ na-azọpụta ha. Detire ka ihu na-adị ime dị mma. Aṅụrị na-adịrị onye gbabara na ya. Detire